Yeah, viewers all over the world, n'oge philosophy and life. Philosophy and life bụ oge anyị ji enebe anya ihe na-eme na ndụ ya na amamihe nke ndụ. Onye na-anụ olu ya bụ Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. O nwere vidio m fụrụ na-trending Judy Austin Edochie mere. Wee fụnya bụ vidio. As a spiritualist, enere m ya anya n'anya wee chọpụta truly na nya bụ vidio ahụ o mere abụrụ content ka ọ na-ekreti. To ndị aghọtara how things work in creation nwere ike iche na content. No. That video bụ expression of inner feelings, expression of true love towards her husband, whom she appreciated so much for welcoming her into his life genuinely, love her genuinely, and stand to protect her from enemies and haters, people that hate her so much. Because although easy, if for somebody not first marriage, yeah, at 16 years, they can swear no. Okay, we are minor. We are better now. Marriage he can walk around, and where after a moment now, or something that marriage is total mess and scam. Overall, that is in what only gets no them or marriage day to a pota. When what has you but as in a marriage in year, more peace, more comfortability, more fame, and everything. No ta moke kono kuya moke ejafi ejemba a celebrity. Moke I say in all ramification carried the first marriage more than 10 times. So on about chetanya be here. So ingratitude, governor on express here on idea ka sop was on. And on ya mellow, Kebe Zoko the modern Nenesi Niabo Umwanyabuna, Umoro Wokobon a swap no there. Ama a protect taking the Henry no one. And do I can jawono. No also one I haters hate your Judy for any reason best known to them. But as long as I'm the concern. Nama. Na other also yeah, dear woro bright price. So all go free. When you alone yeah, always free woman. And the Muama si woke no one. Keri he ojiwe no one yoso. He who we should know where he pitches him most. So upon now, no one he working on one. Now lack, never union, or if you loan and only needed assistant. For any reason. Oh, yeah, Bruno, my Tosiania. We decided we are not a one. Why I went out for tia? The home, the greatest name going Andrea, when I worship with you, which is okay. And because of that love and the respect on the dear. They were pariah, despite hatred and everything. They protect here in all ramification. Authority more nebu Eze-Ana. So, Adma Chegwage, no Munya, Merudia, well, love warrior, they sacrifice everything or no well for the benefit of that woman. Or for them, where they case in a Kobasikwaka, yes, or back, I can tell you. Only a woman. Udiri nwanyi nwere ụdị agwa nwanyi a na-akpa ụdị ịfụnanya na-ebedie nwoke jiri ewu so ọ bụrụ na ịbụ nwaanyị chọọ ka di gị fụrụ n'anya n'ụdị a mụrụ ihe from etu a Judy si egosi ịfụnanya ihe nwoke chọrọ n'ebe nwaanyị nọ bụ appreciation na-egosi na ihe dị appreciate ihe ọbụla di gị mere n'ebe nọ. Ọ tọkwa easy to be a man.
na agho mgbo niile dị na ya. This man ka kwuru wutinye wa dịkwa dị ekwu wutinye wa chi ebicha ndụ ha. Mere ka ndị ekwu maka ya. I can tell you now what maka ndị na-eche na onwere ihe dị involved. What ihe dị involved? I tell you as a spiritualist. Ihe ji ha na-abụ genuine love, genuine understanding, genuine respect and harmony. So ọ bụrụ na ịchọ ka di gị fụ gị n'anya ka UL si wee fụ Judy n'anya, mmalụ n'ihi emebe ihe Judy na-eme. Anyị ụmụ nwoke anyị chọkwara ka a na-hype anyị. Anyị chọrọ ka a na-eto anyị. Anyị chọrọ ka a na-egosi anyị na anyị na-ama na anyị na-agba mbọ. Maka ite obi ihe ma na-adịrị ezi. Ihe bụ nsogbu nke ihe bụ nke ezinụlọ gị, ihe bụ nke ndị ọgọ gị, ihe bụ nke ikwu gị, ihe bụ nke ibe gị. Ọ dịrị ezi. So watch this video in full. Learn from it. Web biased mind. Learn from it and it shall be well with you. Mgbe ụfọdụ ọtụtụ ndị mmadụ na-eji aka ha na-asị ọ bụrụ na nwoke bịa gị nso fụ na ịdị toxic, fụ na ime enye peace of mind, o nwere ike gbaba ọsọ. Gị nwa na onwe nwere ike na-asị na ndị otu na-eme gị, ma ọ nọ ndị mmiri na-eme gị, ma ọ bụ na amoosu na-eme gị, my sister, ọ bụ na amoosu na-eme gị. Ihe nwoke na-awụ na ịdị toxic, nwoke pụta fụ karakta gị, ọfụ na ime adị submissive dị ebe ọ nọ, ọfụ na ịdị adị appreciation, nwere appreciation, ọ bụ ọsọ. So ihe niile abụrụ spiritual. Sometimes a na-ekwu okwu na-eme ya karakta, ma na karakta gị na-achụ ndị mmadụ. Ana m achọ ịgwa for the anger of men. Ihe mere niile n'aka unu bụ respect, ime appreciation. That's all. Daalụ. Isi mmiri ji ọfọ. Isi mmiri ji akata kọfọ. Eze-Dike one of Nteje. Eze-Dike one of Nteje. Hi, Madu, my baby. People know that I am the luckiest person in this world to have you as my baby, as my king. It's my soulmate, my heartbeat. Isi mmiri ji ọfọ. Eze-Dike. Ibiribi Ogada, strategic striker. Number 10 na football. The ball my nachibu. Ibiribi Ogada. Wokera Bara Piam. You're so blessed right round. Eze-Dike, my person for life, my best friend, my bestie. I'm so blessed. You know, when God blessed you with not just your life partner for life, but also with your best friend. I got a father, a friend, a best friend, bestie, my best friend for life, my lion, because I got a lion, my protector. Izuzu, call nonsense, call ya, will get them so. You call rubbish. I cut you close to me. That's when you know the kind of lion that I have. Agunteje. That's why I call him Agunteje. Tian called Towa. No, I didn't go. Reformers. My baby, my king. You don't give me because you're the crown on my head, and I'm saying it so proudly. I am nothing without you. Yes, I am nothing without you. I'm so lucky and so blessed. I love, God loves me so much, and that's why He blessed me with you. Onye na maro your worth, onya about loss. I love you. You're one of a kind, and I'm shouting it. I want the whole world to know, and this is what I'm saying today. You are one of a kind. You're rare. To me, you're a god. To me, you are a god. To me, God. Isimiri Jofo. Isimiri Jakatakofo. The strategic striker. Eze-Dike one of Nteje. Eze-Dike one of Nteje. Look at my any reporter. Okay, Fuma. Eze-Dike one of Nteje. My strategic striker. Mona pop.
mmụọ na-apụ apụ, mmụọ na-apụ apụ, my strategic striker, Eze-Ana, Eze-Ana, Eze-Ana. I love you, and I'm here to pray for you. Nigga na-eje n'abata. Ajọ mmadụ ama mfụ gị. Amosu ama agba, ama mfụ gị. Onye ọbụla tinye aka ebe na egbu eluigwe agbagbo ya. Anybody that crosses your path with bad intention, God will strike the person down. People don't understand the meaning of that name. People think it's just name. Manandi Mahoma. You're not just Isimiri. If Isimiri in Kejiofo, Isimiri Jiofo, or Sunday or Wendy. You like, yeah. If you don't like it, it's your business. Nobody cares. Eze-Ana. Eze-Ana. Agudede. Ibiribi Ogada. Ufonye Siro Rawan. Ufonye Siro Rawan. And they couldn't finish it. Atakata abo. I'm so proud of you. I'm so happy and blessed. I don't have a word for it. You're one of a kind. And have you all to myself. Ugomo. You're my love and you're my life. I can't imagine this wicked world without you. I'm not gonna be in this world without you. Because after you, I'm still here. Mother. I love you. You're protected in the morning, in the afternoon, in the evening. All the deities Nanteje, Umudioka, Umuju, Busibenem, Umuji Benam, Fanchaline, they're all protecting you. Anywhere you enter, every evil there will disappear because you're there. Because all you see me is your fucking evil. You're not an ordinary person. Ibu ordinary person, Ibu ordinary mother. Ndi makwama. Ndi na amaro tinya akafa ala chalo. Anybody who will go to go down ala charia. It might not be showing outside, but on the inside, fana no there. Makani bro, you're not an ordinary person. Ndi makwama, ndi na amaro. And they will continue to wallow in ignorance. Nam, Papankum, Eze-Ana, the best human, the best father in the world. Nobody knows what you do because you don't even want them to know. I'm so proud of you. I'm so proud of the man that you've become. Eze-Ana, Ibiribi Ogada, I love you. You're so loved. I'm your #1 fan. I love you so much. And I am here to tell the world that I love you. Sometimes when you choke, because I love you so much. Nana, I gave up the choice. Got you, Kawado, only put you more get away. I got my money, man. You wouldn't even notice what happened. Ahead, no doubts, no slowing. Your pocket will continue to multiply. Blessing Ganachi, because you're a king. I love you. And I'll continue to love you till the day we die. 120, 112. I have Haka. Ibiribi Ogada, Eze-Ana, Isimili Jofo, Isimili Jakatakofo, King of Warriors. I love you. I love you from the depth of my heart. And I miss you so much. This home is not a home without you. I love you. Bye.